a dreamer, no. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name, amen. I get video wey I want present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Ke onye ga-apụta bịa march ba on ndị na-akọ ọnụ na Facebook, on ndị na-akọ ọnụ ga-apụta 2 million march, and dị mana Maazị Nnamdi Kanu kwuburu ihe a before si no 1 million march before about lockdown. From that lockdown ahụ maybe ihe a na-kidnap ya, so nwe igwe balance ikwu 2 million march ọ dụghị wrong, o make sense. Ọ bụrụ that no ya nwa ka ọ ga-abịa eme ahapụ Maazị Nnamdi Kanu, then let's do it. Ihe m chọrọ na-abịa ihe ọ ga-abịa eme ka hapụ Maazị Nnamdi Kanu maka health ya adịrọ mma na. Ọ bụrụ na ọ da 2 million march a nwe igwe balance kwuru, let us do it. Ọ ga-help kwa at least enegharị anya for Biafrans everywhere ha ekwete na ọ na-eme. But it's unfortunate that na ndị ga-eme the 2 million march ha ncha tons na-agbazi saga. Now Mandela, I don't just get our people this time around. This time around buzi nwaanyị no chọọ ọgụ nwoke enwela akụkọ. Ọ bụrụzi that time ọ ga-abụ nwoke na-anụ ọgụ nwaanyị na-akọsa akụkọ. Nke a bụ ma nwoke ma nwaanyị onye ọbụla tọziri n'akụkọ, which is not supposed to be so. At least I think that na-ekwesịghị learn from Maazị Nnamdi Kanu during the time of Uche Okafor. Most of you know the time that ihe anụnwa na-eme that saga. Did you see Maazị Nnamdi Kanu reply to Uche Okafor? Or have Omeri Uche Okafor ignore? Now go ahead. If we get no sound, who said no sound? So people are not hearing me. Can you guys hear me now? Can you guys hear me now? Can you hear me now? And where sound now, is there sound? So that is it, my people. Or should we go back to sit at home? Nobody should call me. I don't like all these things, eh? Okay, chiga to sit at home. Okay, me again. Kedi called the 2 million march. Kedi how gabe make it to shake Yezu government. Ka happen Maazị Nnamdi Kanu. As in Kenya hanso we ke move ha ke shake ya ha. Sit at home emegoni na ha bu isi akwara. Okay, bido kwa sit at home. Unless the kuma ya piachikolo Biafra land niile. Unless the kuma this sit at home a ga-emezi ma ọ ga-abụ as in sealed up. No bodo no sit at home, no seal. A seal everywhere. Or the sit at home ga-aka mma or the 2 million march. Kedu nke a ga-eme ka hapụ Maazị Nnamdi Kanu? Because in anyị fụ na ndị anụnwa they are not ready. Please, somebody should share this video because share on this video. They are not ready to leave our leader. They are not ready to leave Maazị Nnamdi Kanu. Ihe ha chọrọ ụbọ ọgụ otu ha ga-esi wee gbusisi ụmụazị Igbo. That is the only thing they want. They want war. Imposter kwadochago. Ọ kwadochago ọ fọziri ka atụpịa na gị ka o wee nwee ike ka ha release be. Ifugie na ihe ha chọrọ na abụ ka ebido azin ka emegharị ahụ na ka ha release be mgbọ. Because ihe ha bịara obu mkpochapụ ha chọrọ ka destroy ba. If you look at them, look at their tone, look at the way they talk, including all these imbecile governors na southeast, the way they are speaking, the way they are talking, the way they are doing things, you go see that na ha chọrọ mmekọ ha chọrọ ọganihu mụ na gị na abụ ha chọrọ ka egbuo Maazị Nnamdi Kanu. Ọnọ n'ugbo ka si gịnị Jonathan? Gịnị mere ọkwa nwoke ka ebu? What happened to you? Talk everywhere, no action. Pụtanụ bịa take action. Gịnị ka ị na-ezogharịrị? Enere anya na ihe abụ your fake account. Why are you hiding under fake account?
come out na ebe ọ bụ na talk ma talk nwanụ a sị na dazi onye atụnyeghị ije ọkpa tụnye okwu ọnụ ịtụnyeghị ije ọkpa bụ action ịtụnyeghị okwu ọnụ onweghị nke ị nọ na dazi ihe ị nọ na comment section eme bụ ị na-akọsụ havoc talk no action. Achalugo ga-abịa take elogo action ma gụ nwa bụ nwoke ị na-amanyagharị amụ. What are you doing na comment section? Why can't you take action? You are a man, you should be leading us now. Ili they will follow you. Ano ebe a na-ekwu kedu ihe a ga-eme ka hapụ Maazị Nnamdi Kanu ibi ebe a na comment talk no action. Kedu action ọ dịghị ka ma ọ ga-eteki now? Action that you could not take or mụnwa ga-eteki here. Let's do revolution. That is what I am saying. Ke ka ga-esi conduct ya. People that are supposed to back us, they are now running mad. Look at ihe hope ụzọ dị mgbe na-eme n'Imo State, ihe o kwuru na achọghị ịfụ Biafra flag. Ọ dịghị ka onye ahụ nwere sense. This is, as in, Nigeria is the only country where people are dying on daily basis. Now, their leaders don't care how they get their citizens into. It's not good, like, or don't matter that way. Look at it. And now by force, everybody. That nas na choose one Nigeria. Is it a crime? No more one Nigeria. We don't want one Nigeria. Did we commit any crime? Or Maazị Nnamdi Kanu na-make anyị choice. Eburuzi ebodo n'isi Maazị Nnamdi Kanu na ya bụ nsogbu a na-enwe na Nigeria, including all these governors. Si na Maazị bụ problem a na-enwe na Nigeria. How? They should give us date of referendum. These people knows what they are doing. How me ihe anyị chọrọ? Look at how they are maltreating our leader. Na-eche dido ọ ga-anwụ. Gekwanụ ntị ka ngwa m na Maazị Nnamdi Kanu can never die. Menu man or man because anwa si na achọrọ ya achọ Nigeria abago na nnukwu nsogbu. That is what I'm telling you people. Anwa si that na achọ Maazị Nnamdi Kanu achọ today. Just so maloni amalo that na that war a na-achọ na ọ ga-ada n'obodo bụ Nigeria. Ọ ga-ada die. Ihe a ga-emechi ọ na-emeda da na afia. They must not harm Maazị Nnamdi Kanu. Let them leave us alone. We don't want one Nigeria again. They should give us date of referendum and peace will reign for them. Let people make their choice. Yes, let them vote for their own choice. Let people say what they want. Because if they are doing it right, they should have given us the chance. They should have given us the date for referendum. Let us say what we want. Let us do what we want. Let us pour out our minds. We are no longer kids. They know what we want. They know the problem that they are facing in Nigeria. How me here, as in how me here in Acho, how man so boom as in Nnamdi Kanu. They are just pretending. Look at them. They are prescribing IPOB, yet they cannot do things right. Look at it, but on social media now, everybody na yorali ziego. Monday celebrity one and ne kwasanya upon. Everybody onwezi onye follows. Maka na Davido mere birthday ya, wepụta si fans show ya love. Na ana send the ego. Everybody now man kesi ka atwori ego geji we make campaign for president na 2023. Somebody nearly jumube hafo. Somebody na-enwe ego ji a campaign ga-apụta bụrụ president ego. How can a hungry man lead you? How can a hungry man be your president na 2023? A na-ekwu okwu Biafra dimkpa ha ke. Or can they believe, they hope, go je dowale ego nke because Nigerian presidency bụ turn by turn. Onye ọbụla na-agbane kaneka ka ọ ba die because of what they are gaining. Ọ bụ na presidency Nigeria bụ that no dị ka obodo ndị ọchị ma that na corruption adịghị die. I don't think that no gana a dream how to enter there and rule. Oche na ọchịchị presidency n'obodo Igbo not easy. Or because of Nigeria is a corrupt country. That is why everybody is dreaming to become president and governor. Maazị Nnamdi Kanu, eji, all the whole southeast governor. How many Fulanis, all these bandits and terrorists na north, how many of them are in prison? None of them. None of them. In fact, they are moving about like every other person. None of them. Look at a young lady putting on Biafra cloth, Biafra rising sun. Putting on rising sun. Amuri anwuchiko pia Ebuja Abuja. And a megiden Igbo. Abonduro the lady buga ya Abuja.
ke we mechie ya onu ke we change your mind ya. But how did you think that you can change the mindset of people that as in that they should believe on this thing, where you know that you have failed as leader, as president, you have nothing to offer, yet you are killing people. Ejidu ụmụnne anyị na-egwe ka that's na-egwe ka ebe a na-egwe chalk. Did everybody na destroy? Onweghị onye Igbo nwere ọnụ ikwu okwu. Nobody have right to talk. Onweghị ofu mkpụrụ onye Igbo nwere ike speak. Nobody, as in, you don't have any right. If you talk, DSS achụgharịba gị. Even as I'm speaking now, DSS, they are monitoring me. But ajibu nne ha ka ha ga-ejide very soon. If you speak your mind, they will be as in they will be tracking you. And I tracking up and down. Deadly country, useless country. Country that as in any for a very long time. Look at what they are doing. President. How can a president be behaving like a coward? How can they be behaving like cows? Dogs. It seems that now look at what they are doing to a British citizen, a leader of indigenous people of Biafra. Look at the way they are maltreating him. We need action now. We need to call for the release of Nnamdi Kanu. Let all these Southeast governors come together, including Ohaneze Ndigbo. Let them come together and go and release Nnamdi Kanu. If they leave this thing for us, I don't think DCP is going to release Nnamdi Kanu. And don't worry, these people are not pretending that as if they are not seeing it. In a check one that Nando Hanez Ndigbo na Ndoshi na ha no na social media na afu the news nde lawyers in ebuputa that Nnamdi Kanu na ahwadere. In a check one that all these governors that they are not on social media, they are not seeing what is going on. Mboge say take it out, they will send somebody like Ebube Monso to come and be begging everybody, to come and be begging unknown gunmen, to come and be begging what is their problem. They should come, let them sort things out. Kita no wana he ekwe kita na anyodo. Ana he ekwe kita amazi ka na ekugodo ume. Ha pretend mgbe ọ ga-elu na omume. Mgbe ọ ga-emegide ha wee luo na omume. Had I known na ada abiawa at last. Ngalo mmalụ. Ana he ekwe na Ifeanyi Uba, how many of you can afia na social media? Ogbago neka fu na ọnụ ọ na-egwu n'ihe adịghị ya ọgbakpuone. Okay, ne rice that's odowelu na kporo onwe. E kana anu onu Ifeanyi Uba. The last time I got caught, did you see Ifeanyi Uba there? Okay, if na these people they are mean. Ana ekwu that na ndị Igbo afu onwe ha n'anya odo as if ka na akọtọ ha ma na eziokwu. Ha afu onwe ha n'anya. Ọ bụrụ na ha afuru onwe ha n'anya, kedu ka Maazị Nnamdi Kanu ga-esi wee nọ n'aka ndị ọjọọ, ndị oshi na ndị ama? Ha hapụ Maazị Nnamdi Kanu nọ n'ebe ha na-ata afụfụ despite na ahụ adịrị ha agba nkịtị. How many Fulanis ka eji captive the same way esi ejide ndị Igbo? How many of them? None of them. None. Nye ndị Fulani dị after be na challenge ndị Igbo na-egbusisi a na-ebu ihe egbe front and back ha na-agba. That is the kind of maltreat a na-maltreat ndị Igbo na Nigeria. Ọgwụgwọ mmadụ ike. Onwe ha part 2. They are just as in ha just wicked down for nothing. They are just treating us the way they want. Ha just na trash ndị Igbo, including their leaders, including the one akpọrọ onwe ha governors. Fulani say send the governors. Even the last time I got caught, the way they maltreated, the way they treated our ndị Ohaneze ndị Igbo nwana. Okwande hana hana eriko no fuefele. You can never trust Fulani, and Fulani can never trust you. Go na Fulani nwere ike chi ọchị this minute, abịa na next minute o webe gị iwe. Ime si ọpọ ọkọnkọ egbe gbagụ. That is Fulani for you. Very wicked set of people. Ha dụrụ mma ha na mmadụ imekọ ihe. Share video. What can we do to release Maazị Nnamdi Kanu? To send message to Nigerian government, because they don't want peace. And that peace, they can never get it. Ha chọrọ ka anụ ọgụ ka ha wee nwee time wee release be bullet na aka nchara na egbe ha bụ. Ha na-achọ onye ha ga-agbagbu. They want to be sucking blood. Ever since Buhari impostor step into power, ihe ọ after being egbusisi ndị Igbo, onwe ha anything o megolo achieve in life.
he said that Mazi Nnamdi Kanu made him to fail. Impostor Buhari told the whole world that Mazi Nnamdi Kanu is the reason why he failed the whole Nigerians. That is what he said. Now, apụtakwela anyị niile ọgụ na social media, anyị pụtazie na-akọ ọnụ peace loving people. Anyị nwee ji udo wee malụ. Anyị nwee ji ofu obi wee malụ. Apụtazie kwela anyị niile ọgụ, onye ọbụla onye ajide nwanne ọdọrie. Gekwanụ ntị, we need to wake up. Let us wake up. These people are using us. If Rundezu government, they are using some of us. But some of you are amaro. And the most of you, including Owazurike, they are among the people they use our people. Yes, they created fake accounts everywhere, including Fulani. So no Frunke governor nde Ebonyi State gochara iPhone chinye. Most of them created Igbo Facebook name. We na cause havoc na social media. These people are mean. Maloni amalo that nearly our southeast governors. And we don't have leaders. So we need to plan on how to go and release our brother. The sit at home, then we look into it. Abu the sit at home, a video wanisi, a video nisi. Abu na they seal the whole Biafra land, they seal where patapata. Abu no 2 million march, kaga march in a diaspora. Nobody you will say march ba. Amalo that na hoga be me, ka these people. As in case shake here, how we man that now we are not happy. Kaju was a question. Because impostor can afford lies. Nyana lie Muhammad. How can I afford lies? And I wonder that we are terrorist organization. We are terrorist group. Then can cause. Look at here how could that there was no massacre na Lekki toll gate. Emego nke Lagos investigate. When are they going to investigate Obibo massacre? The one Wike sponsored. When are they going to investigate? Because of now Igbo ko agaghị eme investigate. Tomorrow now you go now say that now there was no massacre na Obibo. That is what they will say. And some of our governor will back them up. They will support them. Somebody like Hope Uzodimba, George Obioza and co. Ndo Shino na Ndama. They will come out and team together to support Fulani that there was no massacre na Obibo. All people are naya. Household enemy. Enemy at the gates. All have Southeast governors and Ohaneze Ndibo. Eputi iche na go na ha akwu ha na arolego ịma ha na ha na alụka gị ka ị ga-esi na alụka nwanne gị eji Mazi Nnamdi Kanu eji all of you na kpuo. Relax ya. Look at the health ya until the day ị ga-eteta ụla nụ na ihe nwa ji wee mee nne gị na ọ bụ Mazi ka ọ ga-eme mgbe ahụ ka ị ga-ebido maghalịba malụ na amalụ that na you are not going to escape it. Like ya gbaji obodo you can never escape it. Ọ kakwala unu mma ọ bụ na ndị unu do n'ọdụ unu mma. No unu like otu unu si agaghale do free. Jekwenu mee something ka hapụkwa Mazi Nnamdi Kanu. Anwakwa anwa asịkwa na achọ ya afro. Boys iwe na-ewekwa ga dazi ha ga-erikwa unu ka ji. A ga-erikwa unu ka anụ. Ka na-agwa unu na unu feel na egwuregwu. Plan kwukwe otu a ga-esi eme ka release ya Mazi. Je unu makwa ka unu si agwa imposter. Unu makwa ka unu si wee plan Ifeanyi Uba and co. Unu makwa otu unu si wee plan o. We kidnap Mazi je kwapụnụ megaria da meeting gwakwanụ ha na unu emechago ihe unu chọrọ ime na election agago ngwa hapụzie no Mazi ọ kakwala ọnụ mma that way maka emegide ihe a maka ije maka ụdọganga ka eji agwa unu ihe a emegide ihe o wee ruo na nke ụdọganga kpotokpoto ga-agbakwa n'ihu efi. I will keep telling you guys, I will keep saying it. Then for all of us na one family IPOB biko nu kedu ihe a ga-eme ka e wee hapụ Mazi Nnamdi Kanu atra ya na sit at home cancel ewe nwa Igbo agbalanze ekwu n'efo maka 2 million march onweghị onye sụtara ya n'ude. Even as I speak now onweghị anybody kwuterie n'okwu 2 million march ọgbalụ ọgba Mazi Nnamdi Kanu ekwubuke before o kwuru about 1 million march then nwa Igbo agbalanze add ya extra 1 million ọ bụ 2 million march jukene onwe go ọ bụrụ na Biafra nọ n'obodo oyibo fọm onwe ha pụta n'igwe na-enugharị everywhere ọ dịghị ka gọọmenti ndị obodo oyibo na ha agaghị ajụ ajụjụ. Do you think they will not ask questions? Do you think they will not react?
you know, the way I'm seeing things, everybody just nọrọ ka ha just relax ya. Ha just relax ya na-edobe ha as if DOS is the problem we have in Biafra land. Jude Chima, how are the problem we have in Biafra land? How? Keka has we able to nsogbu a na-enwe na Biafra land. Tell me. Unu may agree that not the 2 million march ka ọ ga-abịa eme Maazị Nnamdi Kanu apụta. Let us do it. Let us do it. No need of making noise maọbụ ịkọ ọnụ maọbụ every day na-ekwu ofu okwu anaghị ofu egwu ka that's ofu okwu ka egwu. Let us do something. Ka apụta keneme this thing ka amala ihe ọ ga-aghọ. Ọ bụrụ na ọ dị sit at home si pịachie everywhere ka esi ruo Biafra land. Kedu dat na ihe a na-agbagwoju m anya? Kedu the way a ga-esi wee jide these people na akpa amụ na ka ha wee hapụ Maazị Nnamdi Kanu? Because ị na-anya ifu that na ọdụ ka impostor na-eprove stubborn. Ọdụ ka ọ na-eprove stubborn as in he doesn't want to. Ọchọdụ anything onwe dị ihe ọ na-egosi na ọ dị emetụ ya n'ahụ. Kedu ihe ahụ ọ ga-abịa eme ka o bee ka egwu ka ọ hapụ Maazị Nnamdi Kanu? Because as he stands now, he is not ready. As I'm speaking to you now, no dance or hungry or we are somewhere now Louise now relax, now rejoice. Na Maazị Nnamdi Kanu na si na healthy and other good nka ọ na-ekpe ekpere ụbọchị Maazị ga-anwụ. Ọ bụrụ na ọnwụọ, you can never see impostor. Ọ gbafuo. Ọ gbawara. We have to do something. Kelly, okay? Saint Lawrence, you are just deceiving yourself. This is not time to call people name or say anything. He have about time for these things in our type here. He had a kubuke, he had game. In a level and our colleague, in our colleague, but the thing, or yabu the solution he gave wapota. Or he name one, if one mother and one, come in as Ogodonia Hondo, you have Godonia and now cut trash. Oh, the problem, you man, Ebro Zonios or the cable kunko. Maazị Nnamdi Kanu, all mother Mukalonia. All mother ko blood mmadụ, flesh and blood somebody na person born and no mpa mmadụ di mmadụ ka ọ bụ. Kedu onye na-asị go and realize him idiot ọmakwu ha asụ oyibo. Ọmakwu ha asụ oyibo. Ọ ndị na-abịa challenge Achalugo. Look at anụ mpam okpu onwekwu ike ịsụ ide common comments. Ọmakwu otu esi spell release. So that is it. Obo no the 2 million match, fine and good. Obo kwano no the sit at home. As in keme kwano that one because he drum na mma wago that he can kwuru go otogum. Ama mi ihe nwere ike ime ka hapụ Maazị Nnamdi Kanu. I am confused. Insego na ma draw confused. I'm a liar. I'm completely confused now. Yeah? Because I'm on do. During the time I know how I was feeling then. And I was in my house feeling comfortable, relaxing, doing unlikely. Yet I heard for him how much more somebody GDA or not by one place and I heard nobody is petting him because if you are sick you need to be pet as in any pet here. Any pet here. Ina ya hotu mmadụ ga na-enyelu gị aka kedu ị ga ka onyego nka ke nke ọwụ ke ka o si emego ọ ka eme nka you know all those things are in communicate with people but this one on as na akpọpụli ebe people na afụ anya na as in na-ekweghị ka people na-ekene ma ọ bụ ka ya na mmadụ kpaa nkata akpọnyirie gwa m the kind of heart these people nwere ọ dịghị ka ndị o deserve mercy. Do you think they deserve mercy? So that is it. They don't deserve mercy. Opu nweke mmadụ ebe people na-ekene ebe ọ na-afụ people anya kpojezie ya ebe onwe ha onye na-afụ anya ebe nya nwa ada afụ mmadụ ebe ọ na-anọzi lonely. Let us sit at home in the whole Biafra land and the Yoruba land. Everybody na-apụta na-asị take action ma ụmụ nwoke o ụmụ nwaanyị pụta si take action ụmụ nwoke a na-asịkwazi take action. Ọnwa Ada Achalugo ka ị na-agwa take action
dị mkpa ha ka go ịpụta na asị m nwa take action. Ntake action na ụnọ ga-eso m. Should I take action or take action? Take an action ka na ajụ unu. Should I take action? Take action na egbaghalema who sent me? Who am I to take action? Who sent me? Kedu onye duiri m? Onye si m take action. I'm asking you people na asị take action every time talk. Can you talk and me? I am here to create awareness that Mazi Nnamdi Kanu, he is not all right. He is not feeling fine. His health do very bad now. That is it. Ike agwụgo m sigo na ike agwụbe m ọgwụgo m. Ọgwụrụ m agwụ. Emegide ihe a na ihe aka ifuru ego dance a ga-agwụgharịgido. Mazi Nnamdi Kanu na-ego dance small. Ndị ewele anyị na wele anyị na-egwu egwu. They are just toying with our emotions. We don't need to wait until the Mazi Nnamdi Kanu. The time is now. We need to do something. That is just the simple truth. I need the kaime something. No. Yes, we need to come out. About the 2 million march, let us do it. That 2 million march, I think, is going to help a lot. But to some of you, none of you are ready. You know after about gossiping. Ihe nchọrọ ikwu na mgbede a bụ malụ na ama that na emegide ihe a asị na ọkọ ọkọrọ Mazi Nnamdi Kanu. The center can never hold na Nigeria. If for Nigeria, ude ama ndịkwa ụdịka war a ga-anụ die, ụdịka ọgụ a ga-anụ die. But God forbid it. I reject it. Onwe ihe ga-eme Mazi Nnamdi Kanu. Nothing will happen to him. Onwe ihe ga-eme Mazi because anwa see that na ihe emelo Mazi ncha ga-eme, and the Biafra is nothing without Mazi Nnamdi Kanu. Have that at the back of your mind. That now without Mazi, Biafra amanto ụtọ. Yes, Biafra amanto complete without Mazi Nnamdi Kanu. He must be alive to witness Biafra. That is what I have to tell you guys this evening. So on this note, we need to do something. Upon the 2 million march ka ga-eme, ka release Mazi. Let us do it. Upon sitting at home, let us do it. It is now left for DOS to decide. These two things, let them decide. Because it can never make these people to release Mazi Nnamdi Kanu. We need action now. Even without being told, and you need action. Because nobody knows. That is why I'm sitting here to make it known to the public that Mazi Nnamdi Kanu's health don't a danger now. Tomorrow now, people get deny here because the time know that Mazi Nnamdi Kanu na ahụ adịghị aka release gịnị ka imelu onwe ike deny ya na ọnụrụ that na ahụ adịrọ Mazi. That is why I am shouting here this evening now to tell the whole world that Mazi Nnamdi Kanu's health is in danger. 2 million march. People are just saying 2 million march, 2 million march. And that is what we are going to do. We need to come out to Nigwe. March here around. Shake your obodo. Kahamara that na Biafrans exist, that we have our right to go home. We have decided to go home. We have waking up. They should give us date of referendum. We are sick and tired of one Nigeria. One Nigeria is not working for us. That rubbish is not working for us. It's hurting us. One Nigeria is hurting Biafrans. So nothing like one Nigeria in our own side. We are not part of the one Nigeria. Biafrans are not part of one Nigeria. We are not part of it. They are intimidating us. They are maltreating us. They are killing us. So we have come together to agree that we don't want one Nigeria again. We want Biafra. Let them give us date of referendum. Simple. That is what we want. We are not asking for much. So holding our leader can never change anything. It's not going to stop this struggle. Holding Mazi Nnamdi Kanu captive is not going to make us to change our mind. And the Mazi Nnamdi Kanu himself can never change his mind. He
ọkwụ ebe ọkwụ Biafra or death, or as in ọkwụ ebe ọkwụ. Ihe unu na-akọgheli, go and do this with Mazi, go and do that with Mazi. Mazi Nnamdi Kanu ekwechirigo. Give us date of referendum. Let people make choice by themselves. You cannot make choice for us. We are all grown-ups. Unu agaghị make any choice. Give us date of referendum and peace will reign in Nigeria. We Biafrans have decided to leave Nigeria. We don't want one Nigeria again. We are fed up. We are fed up. Simple. We are fed up. We don't want again. So let them release Mazi Nnamdi Kanu. And we need to, since they have refused to release Mazi Nnamdi Kanu, we need to do something. In diaspora, you need to march without weapon. Yes. In diaspora, those in Nigeria, you don't need to march anything. All those in diaspora, because if you march now, all these terrorists, they send it down to Biafra land. They will start shooting our people. They are waiting for a day like this to come for us to march, so that they will be able to massacre us and deny it. A massacre China na Biafra land, they will deny that there is no massacre. That is how Nigeria roll. That is how they behave. Once they finish killing Biafrans, they will just delete it. You will never see it on any media. They will just cover up everywhere. So we are not going to do the 2 million march in Biafra land. We are going to do it in diaspora. Those in diaspora should do the 2 million march without weapon. I don't know. I don't know if they are waiting for him to die before they do something. That is what I am saying. We need to do something. What can we do? People are saying that we should do 2 million march. Yes, we need to do 2 million march. Simple. About that name, ya ka afukwazie. About that one na work, we will take another strategy. They must release Mazi Nnamdi Kanu because they have no case against Mazi Nnamdi Kanu. They should release him for the fact that now his health is in danger. Let Nigerian Buhari government release Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu is innocent. He have not committed any crime. I wonder why they are holding him captive. Let them release him. They should let him go. That is it. So we are not asking for much. They should release our leader for us and give us date for referendum. Let us decide if we want to stay in Nigeria or not. We are going to decide by ourselves. Nke abrozi nke ke decide dialogo. Nke abuzi anyị nwa ga-eji aka anyị decide ya. About that na majority will carry the vote. About na anyị ise na anyị chọtara one Nigeria, then they will know. Why are they afraid of referendum? Why? Share on video because share this video so that this video will go around. About tomorrow apotasi, we did not know that Mazi Nnamdi Kanu is not feeling fine. We thought he is healthy. We thought they said he is fine. He is healthy. We did not know. Nobody told us. I am telling you guys now, Mazi Nnamdi Kanu's health is in danger. Yes. All the whole Southeast governors, Mazi Nnamdi Kanu's health is in danger. Wake up and do something to release him, to go and take care of his health. Southeast senators, Mazi Nnamdi Kanu's health is in danger. You guys should do something to release Mazi Nnamdi Kanu so that he can go and take care of his health. Ohaneze ndị Igbo ndị oshi na ndị ama, Mazi Nnamdi Kanu his health is in danger. He needs to be released so that he can go and take care of his health. Hear it and hear me now. Not tomorrow you say you don't know. I am telling you guys today. Kejide chalo no ofo, ọ ga-abụ mmiri achụ izo ka ọma gị. Ọ bụ na ozobo ọ ga-amụ unu ncha. You must wake up and release Mazi. Yes, because unu nwa ka ọnụ ruru n'okwu, you must do something to release Mazi. Unu emecha go election unu na-eme. Then go and free our brother. He's not blocking anybody. Mazi Nnamdi Kanu is not against anybody.
He is not against anybody. Onwe crime obu na committed. So I don't know why you guys are holding him captive. We need action now. Thank you very much, Kelechi. We need action now. Action behind each other. We don't want talking again. That is why sometimes if I remember to come out, I get angry because no action. Can action actually take? Where is what action are we going to take to release Nnamdi Kanu? We need to do something that is going to pain zoo government. Every time I social media, it's not going to help. We need action. This guy, Mazi Kenna, I've never when you say that now, Mazi Nnamdi Kanu work will take action. You know, some of you, I don't know, let me block you because you can't be here. Get out. Some of you not like in a twist him madukuru. When you say no na Mazi Nnamdi Kanu work take action, did I say that here? I said no bohum one wall on a way will take you. Some of you idiots are Igbo. Some of you nesi Igbo na ngumiri in a Igbo. Simply when you came out here, and when you say Kachelo Kamazi and before I take you back, did I say it here? Because when can pull sit at home is the only solution to this matter because the zoo government are not doing anything to free Nnamdi Kanu. Even if that now, let us do a 2 million march first, then the sit at home follow. Abuna get seal everywhere, the whole land, get seal oya. And you show you how that make a release them as Nnamdi Kanu. That is it. When you are some cholu today, when you that thing ana chipu nano, until now have a Mazi Nnamdi Kanu. So now I have him sick and cool. Go happy China. I say that na eku here, no one will idea. That na Mazi share video. No one will idea that Neji Mazi Nnamdi Kanu na hwa de kwazi here. Neche kwa mo bakego. Mazi Nnamdi Kanu abake here. Mazi Nnamdi Kanu hwa de here. Any decay release here. Can take good care of him. And don't make good here. Okay for on channel Nnamdi Igbo na edoba na ogbasa ha. As far as Igbo Igbo. Anwa asị na onwere ihe mere Mazi Nnamdi Kanu ma Chineke ekwene. Unu ga-atakari chinchi na afufu. Enwe ka na-ekwe ni na-efiri na-edoba ahụ na ọgbasa alụghọgo na onweghị ihe no send nobody after all na Mazi Nnamdi Kanu abụrụ nwanne gị ekwentị. Anwa asị na ọkọ ọkọrọ Mazi ma Chineke ekwekwana. Ndị Igbo tacha afufu. Okwefuru unu tacha afufu. Forget ye ni n'obodo oyibo. Ịtacha afufu ịjụọ ma ọfọrọ ọzọ. Onwe ike na obodo Igbo bata unu lụọ mansion gbago ewe before you know it aga na tipo mansion na ahụ na destroy you before you know what is happening. Biafra land are level ground. Fulani akpari awori ezugbo efi. Ihe abụ their plans. Mazi Nnamdi Kanu nwe ihe ofuru wee na-eti mkpu iflo na-eti. Unu megide ihe achọ onye dịka Mazi Nnamdi Kanu achọ. Unu ga-atakari chinchi na afufu. Unu atagbuo onwe unu na afufu ka nna agwa unu. So that is what I am telling you people today. Can you tete nola? Forget your differences. Forget ihe mmadu melugu. Forgive and forget. Let us move on and plan on how to release our brother. And stop living looking at Fulani. Fulanis are mean. They are very wicked set of people. They are animals. Fulanis enwe obi mmadu. They don't. You see the way that idiot was challenging Mazi Nnamdi Kanu that day in a courtroom. That dirty thing. A Fulani, a dirty rat, challenging the leader of indigenous people of Biafra in a courtroom. Who the heck is him? With oversized coat, somebody may lose sleep as a Mazi just because of that na ha kidnap or we na challenge Mazi. Na command the Mazi Nnamdi Kanu. Can he be able to talk to Mazi Nnamdi? Ujo gekwe gwa Mazi Nnamdi Kanu okwu. Eble mumia akukos na mkpali ga na this 247. Ebe ne chara nya nwa beze we weli sie nyu Mazi na mkpali ga na ade.
Yes, all because of Biafra agitation, and they kidnapped Mazi Nnamdi Kanu. That is why Fulani Siji we challenge and they command the Mazi Nnamdi Kanu. Without that, who the heck are Fulanis? Yes, God forbid he can't die. Which Mazi Nnamdi Kanu he would never die. And the Haga happier, they must release him. He can never die. Share around video. Because share the video. Share the video. Oh, share around this video. Our people just name megedi. Ipute na akọ na onya as in ne kpọchala onya afa today onya ga-eme ka hapụ Mazi Nnamdi Kanu. Kita ọka dị ndị nweghị ike ịtụfugodu esemokwu ị na-enwe. Join ya together ka hapụ godu Mazi Nnamdi Kanu. Mazi Nnamdi Kanu pụta a ga-abọ everybody rigirigi. All the whole people mess it up, I get treat to fuck up everybody. Mama. Onwe onye ga-eme exclude everybody. So we must fight so hard. Kafuna Mazi Nnamdi Kanu potalo. Kobia reveal all any secret, the people that sold him out. We want to know those people. This plan aga ha work, come run a detention. Never. You know go work. They must release Mazi Nnamdi Kanu. Our leader can never die in a detention. All of you that betrayed Mazi Nnamdi Kanu, abuna your plans bu ka delay release Mazi, ka we want a detention so that ka happy egbapuga for your plan have failed. You have failed woefully. They must release Mazi Nnamdi Kanu, and he must come out and tell us the people that sold him out. Mazi Nnamdi Kanu ga gwanya although okuge, but anyị chakwala emi from onu ya. Okuge o make it known. So plan on be late. O make it known the people that sold him. We have Achalugo already. I'm already the people that sold Mazi Nnamdi Kanu. But anyị chọrọ ka ọ pụta ka o welukwa onu ya kwuo as in gwa anyị face to face the people behind the kidnap eme ya. He must tell us. So abu na ị na-agwagharị na pretend ka happy release Mazi Nnamdi Kanu. I am sorry, he must be released. Yes, I'll get released Mazi Nnamdi Kanu. And I'll get put a weapon on chafo. The wicked must not go unpunished. Ihe osola aka si jikọ gbakọ aka, onye aja obi, onye alụlụ ana, ekwensu agaghana na ntaramafufu. Aga ahapụ Mazi and ọ ga-apụta wele ọnụ ya kọla anyị ka anya na ije si wee je. He will tell us. Aga agwa anyị ihe niile menu. Otu esi wee kpaa nkịta, otu esi wee set ya up, otu ihe niile si wee ga. He is going to tell us, so I get release here. That is what I am saying, Simon Mbamalo. That is what I am saying. We need to come together to release Mazi Nnamdi Kanu. Let us plan on how to release Mazi Nnamdi Kanu. That is what I am saying this evening. So that is it. You can imagine Igbo man rejoicing that Nage Mazi Nnamdi Kanu. You can imagine the height of wickedness our people they display na social media every day. Na-enwe ọṅụ that na-aga egbu nwanne nwoke si gbuo ya na ọ gaghị apụta Mazi Nnamdi Kanu. Look at somebody that called himself Nwafọ Igbo. How many Fulanis now rejoice na-aga egbu their fellow Fulani? How many of them? None of them. Inwe anwa jide onye Fulani ha ga-anụsagide ọgụ until na ịhapụta Fulani. Inwe anwa gụ na onye Fulani enwe case na Nigeria. Ikpuru onye Fulani ma ọ bụ onye Hausa je polisi ga-agbagagụ na onye Fulani jewalo because some that na Fulanis anaghị akpọ ha eje court, anaghị akpọ Fulani eje police, anaghị akpọrọ ha army, anaghị akpọpụ ha court. They are useless set of people. Onweghị ihe ị ga-emenwu Fulani bụ mmiri nsị, onweghị ihe eji ha eme. That is why Haja commit crime, havoc every day na zoo without nothing. Anybody Fulani gburu to onye aha na go Sara. Onye aha na kanai. Onwe ihe kwuterie.
we must release Mazi Nnamdi Kanu. Fulani abụghị ndị ha na mmadụ na-awa esuru. Anyị enweghị anything to do with Fulani. Let them release Mazi. That is where I stand. That thing oga be that 2 million march. Let us think about it. It is a good idea. Let us plan on how to march. 2 million people, 2 million Biafrans should come out. Let them come out. Kafia. You must not wait for somebody to tell you, let us come out first. This particular one, now our brother will put a go dear. Kamali Hoga results. Yes, we need 2 million march now. Thank you very much. We need it. So that is what I am saying. And you need the march. Let us do it. All very, very important. Because kita abu time even ne blame monya na lie. Share this video because share this video. Share video, share the video, please. Share this video. Share the video, share around the video, please. Share this video, share. God forbid, he will not die. I reject it. Share the video, please. Share around the video. Share the video. When you click Gamma, I will block you. What is funny? Hello, be Kanu on a live program. I'll call you later. Share this video. Share around this video. Share this video. Oh, yeah. Sabo kana ayo.
Share the video because share the video. Share the video, share. Yes, Chineke agaghị ekwe ka Maazị Nnamdi Kanu daa because of na ọ nọ n'ọba aka ya. Ihe m chọrọ ịyọ each and every one of you this evening bụ that we need to come together to fight for the release of Maazị Nnamdi Kanu. You don't need to blame anybody. You don't need to fight your brother or your sister to release Maazị Nnamdi Kanu. We need to come together and unite as one family to release our leader. Because in anya otu things isi aga today, if that na these people their plan book egbuo Maazị ka emechie ya ọnụ, then the people that that all of them planned on how to kidnap Maazị Nnamdi Kanu, ka Maazị Nnamdi Kanu happy ịpụta mee ha expose. That is all their plans. But we are wiser than them. We must release Maazị Nnamdi Kanu ka ọ pụta kọọla anyị akụkọ, ka anyị wee malụ ebe anyị kwụ akwụ, ka anyị wee malụ ndị anyị na-eze. Because as it stands now, everybody is a suspect. I trust no one. In Ania, onye trust. So that is what I am saying this evening. We need to do something. Obono the 2 million march, we need to do it. Then Obono sit at home, seal up all the whole Biafra land, seal ya up. Obono that one oga come, we need to start doing something. This time around is not time to keep quiet or to apportion blame to anybody. We don't need to blame anybody. We need to do something now. Let us take action. Action should speak louder than our voice now. That is what I am saying this evening. On this note, I want to appreciate each and every one of you for the fact that no chori forma ihoma ga hakonata na bo no ncha na ofu na ofu ihe akwaku ihe enwenwe for our leader Maazị Nnamdi Kanu. Ekpele m n'isi ya, ana m ekwubi okwu tata dị ka nwaada wee na-asị na atụmatụ ndị ilo niile n'isi ya ọ gaghị adị ire, ọ gaghị ele. Onye ọbụla na-ekpe ekpele ọnwụ ọma m wọk n'isi Maazị Nnamdi Kanu because onwe onye oji nke ya, maka na asị na nwata chọba nke ya ọbụla ajọ nwa. For the fact that na Maazị Nnamdi Kanu na-achọ the betterment of all the whole Igbos, Biafrans worldwide, ọghọgo ajọ nwa n'anya ndị gọọmenti, but Chineke akpọbeghị Maazị Nnamdi Kanu ajọ nwa. So that is why nji wee na-asị na ekpele ha niile, evil prayers ha niile n'isi Maazị Nnamdi Kanu ọ gaghị adị ile, ọ gaghị ele. Otu a nkwu ya ka ọ ga-adị n'afa Chukwu okike abịama. And Maazị Nnamdi Kanu ga-adị ndụ ka nka fu Biafra, ọ ga-enwetara anyị Biafra, ọ ga-apụta victorious. Onye ọbụla na-ekwusi na Maazị Nnamdi Kanu ọ gaghị apụta victorious, onye ahụ ga-eji anazela anyị mmiri. That is where I stand. Maazị Nnamdi Kanu ada egbu mmadụ, ọ da-achọ okwu. Ihe ọ na-achọ bụ ka ụmụnne ka ọ dịrị ha na mma, because ọ fugo negaligo anya wee fụ that na onwe ha ebe enyemaka anyị ga-esi wee bịa na-abụ until na anyị ana na Biafra land. So that is why ha ji wee na-achụ ya ka egbuo. But ihe na-ekwu tata bụ na onwe ha atụmatụ ọbụla atụrụ n'isi ya, ọ bụ nwoke ọ bụ nwaanyị tụrụ ya bụ atụmatụ, ọ gaghị agaziri ya. Ọ bụ nwoke ọ bụ nwaanyị ọ bụ nwata ọ bụ okenye, ebe ọbụla anọ wee kwuo okwu a, plans niile eme n'isi Maazị Nnamdi Kanu, he is going to come out and expose them, and the Chineke ga-enye aka a ga-release Maazị Nnamdi Kanu. Ekpele ọjọọ n'isi niile, bad wishes niile ndị ilo na-ewich ma ndị ilo ya, because Maazị Nnamdi Kanu ọ bụ mmiri onwere ilo. But if ilo na Maazị Nnamdi Kanu bụ onye ilo bụ, you are on your own.
atụmatụ unu niile ọ gaghị atụpụ maazị Nnamdi Kanu ajị n'ahụ. Onweghị anything ọbụla ọ ga-eme. Mmiri mmalụ ugobe ahụ ka ọ salụ ya. That is one thing most of you refuse to understand. Ihe m na-ekwu today bụ na atụmatụ ọjọọ unu niile n'isi maazị Nnamdi Kanu ọ gaghị eme n'Eke, ọ gaghị eme n'Oye, ọ gaghị eme n'Afọ, ọ gaghị eme na Nkwọ. Ahịa na ụbọchị na ana m ekwubi okwu dịka nwaada wee sị na atụmatụ ọjọọ unu niile n'isi maazị Nnamdi Kanu na ọ gaghị adị ile o n'afa Chukwu okike abịa maka m na-ekwubi okwu a. A sị na maazị Nnamdi Kanu ị ga-apụta victorious. Ọ ga-adịrị gị na mma. Ihe ị na-achọ ị ga-enweta ya. Biafra ị chọrọ ka ị ga-enweta. Onweghị onye iji nke ya. Ikwuala aka gị ọtọ wee na-aga and ikwu n'eziokwu. Ihe m na-ekwu bụ na ị ga-adị ka echi maazị Nnamdi Kanu maka n'ihi na echi ada agwụ agwụ. Otu nkwụ ya ka ndị eluigwe si wee na ya. Chukwu okike abịa ma n'ugwu odetuge maazị ga-apụta alive. Onwe ihe na-achọ ime ya. Ndị ilo ọ maka unu na-eme na nkịtị. So otu nkwụ ya ka ọ ga-esi wee mee n'Eke, mee n'Oye, mee n'Afọ, wee mekwazie na Nkwọ. Ahịa na ụbọchị na anọ ya mezuo n'afa Chukwu okike abịa ma ise nya gazie. So biko nu share around this video and I shall return ka amala ihe ekwutere. Ọ bụrụ na ọ dị 2 million match ka anyị mara. Ọ bụkwa na ọ dị sit at home. Let us know. We are waiting for our people to decide. So that is it. On this note, I want to appreciate each and every one of you. Nyamalo no niile na mma. Aka m bụkwa nwaada Achalugo na-enwere adịgboroja. Ada maazị Nnamdi Kanu. Ịghọtago? Abụmada maazị ruo echi. Ma ọsọ gị ma ọsọ gị. Abụmada maazị Nnamdi Kanu. So I want you to share this video. Kamtido. I shall return. From me, from here, it is good night.